just kabaru. Share like this video because here just a small discussion can talk anyway. And you try as much as you can to drop your comment because now I'm a small discussion. Then we'll go so many online buzzwords now since this year. Since Sabata this year. I don't know can know now this 2025 now. Ebo go web anemia. I don't know Ebo go web anemia this 2025 because now it's so sad na ndị na-achọ ka ha pụta mee ihe ka mmadụ si eme ihe. Are also the one making na-eset gịnị the ọkụ na-agbana. So maybe I'll be able and then Abasaga and then Abasaga because now I've tried as much as I can to stay away from so many things in I got on this year. Because I'm more and more time on my hand. So while a video now I seen a Reverend Father Jikawe Kuoku, Reverend Father Yukuroku na Ejukawe Mehewan Akori Hewan. So the online debate Kalia. The online debate kalia mandina nworo ihe gbasa ha na church mandina sapebe her Bible ha for the past 5 years onye ọbụla mee gịnị itiko aka ọnụ ka ha wee fegene na ha kwuru okwu n'ihe na gbasara ha. I'm not here to side anybody because in my topic I say na gịnị an injury to one is an injury to all. Na water. Because now I didn't know on this social media I'm once it contains that has to do with the body of Christ, a lot of things now got on there. You know, once that thing that has down that thing where and any atom of equal or to do something about the body of Christ, so many people are making it you on despite the fact no on what they have hand man have on hang one common enemy with somebody. If it's that he team up, ha team is up again, and I call again, no one again, Kutere no one and support one, no one and a coon cause. Only him about many years ago, last year or early last year. One kuku Fadam Baka se Fadam Baka sero. I came out today and these are the same set of people can circulate to. These are the same set of people can ibugale that propaganda from day one down to this very moment. Or how can ibugale boku. I came out openly now Bahasahana. Ihe na unu na akọ. Ini no na akọ. Si na unu na support one una na support one. Manokwa na amala si na everything happens with time and season. Na mgbe time yi elu. Onye ọbụla aza afa nne ya. Because na time you go take, Stamara go still call him papa name. When I begin to make those utterances, then I say, na mama ihe na-ekwu, nke anụnwa, na mpụtakwa na-eme ihe ọzọ. Mana somebody bịa na camera here openly admitted na n'ihe niile o kwuru about Mbaka bụ eziokwu. Somebody bata social media no wele camera ya, mepe wee sị na despite the fact that he was defending Zion ministry. Man, even in the defending of Zion ministry, na ihe niile ahụ o kwuru about Reverend Ejike Mbaka bụ eziokwu. These are the same group of people keta na-etake izikwa gịnị na instead of leading people to Christ, they are leading people to osisi. Instead of joining hand ka eme gịnị ka eradicate ajụ ihe na-eme na ana Igbo anyị, they are giving glory to another thing, to another entity no longer eche. Ohense ka mebe kwa okwu today because ka unu malakwa that na enwere onye na-anụ ụlọ Evangelist Ebuka Obi ọgụ. Enwere onye na-anụ ụlọ Evangelist Ebuka Obi ọgụ. Evangelist Ebuka Obi is too big ka anụ ali ọgụ. Evangelist Ebuka Obi is well to do ka mmadụ na-anụ ụlọ ọgụ. Mana mala na gịnị mere ihe anyị na-ekwu n'ime bụ na an injury to one is an injury to all. An injury to one
is an injury to all when it pertains this body of Christ and Yokuya. Matthias anogo na social media na akpali the whole Christendom. Matthias afunubeghị ihe ọma Christianity me. Matthias afunubeghị ihe ọma Christianity me ka ọ pụta sị na ihe a bụ kene ihe ọma Christianity me ka o kwuo maka ya. Does it mean that everything in Christianity stands for in this country Nigeria bụ evil to him? Mana ọ pụọ celebrate ye Christianity ndị ọcha n'obodo ndị ọcha, mana o criticize Christianity ahụ nke nọ na Nigeria no. Everyday Matthias pụta ọkpọrọ Christianity n'ọnụ, but nobody has ever come out wee mee gịnị gwakwa ya sị ala nna n'ihe anụnwa ị na-ekwu abụrụ ya, n'ihe anụnwa ị na-ekwu abụrụ ya, ọ bụrụ ka esi eme ihe. Drisi nwa ya jipụta ọ dịka ya sị na a na-anụ ụlọ onye anụnwa ọgụ na-anụ ụlọ onye anụnwa ọgụ. I'm a member of Dunamis. I'm a full member of Dunamis Church. And when you hear about Dunamis, I will come out and debunk it. Man, when you are doing that, somebody somewhere not like your Dunamis, but I was saying na anolo Pastor Paul and nature. Now why is anolo Pastor Onyanuma, Dr. Paul and nature? Then another person put out questions about Jerry Eze. If I time I get debunk what that thing, I said in Anolo Pastor Jerry Eze ogo. That in again no well. Ihe kwesị ihe dị n'ekwu maka ya. Ọ na zika ife odu aka as Christian isi na ọgbasara gị si gbuo onye a si mee onye a. Then that the same common enemy ahụ na chọrọ ihe ọma n'ụka pụtazi ọkwụrụ onye ọzọ na-criticize another denomination maka na ọ like that denomination ọkwa gị n'azụ ebutu that denomination down makwa ama na that enemy is also your common enemy, because the enemy there also only succeed in akwatuwe onye nke anụnwa. The person will come for you. The person will come for you. Because by that time, it is indebted to the person. Because a lot of them do on social media. No one. Share your post once. Always when you begin to disagree with some of the things, we go see who you are today. Kasi no hanwa walo phone ha we na emeligi hini kasi no hanwa jihu ha ne pro nimogo kede kan do Igbo say na publicize ihe na eme. This is who they are. Enwere onye no na social media no ya pụtasị no na anụ Evangelist Ebuka Obi no. I niile na anụ ogu a ka aghala ime gịnị ka aghala imepụta one soldier melụọ a soldier arụ na battlefield asị ka abandon nwa ya ebe a because na gịnị me na ọ bụrụ commander na-achị onye na-achị onye chefuzi na n'ofu ala aji ka na-achị ile efi ka aghala isi na-ejele n'iru ọgụ ewere maka gịnị maka na onye anụnwa abụ military ndị US onye nke abụrụ military ndị Nigeria asịzi oke ka hapụ nke na ndị anụnwa na emelụọ n'anya nke asị hapụ ya ka agawa echefuzi at the end of the day na ha nche ihe bụ gịnị bụ that the same soldier ka ha bụ onye nchọka mebia put we straight na onye ọbụla nọ ebe ọ nọ na-ekwu nke ya ka o si gbasasịli ya because you will be the highest disgrace and again and onwe ka isi akpa ya n'oyibo ihe abụ onye abụrụ ọnụ na efu ihe na-emegide nwanne gị in that body of Christ. You refuse to talk about it. You refuse to talk against it because na gịnị me no nwere ebe you belong. Maybe na ịbụ onye redeem also. Ịbụ onye redeem ana agba Evangelist Ebuka Obi war. But after all, brother the GOM nwezi ike join wonder ha na-agbụ ya war wee sị na esi gbabịa na onwere ihe na-eme on Sunday kwa onye ndị unu nwe your weekly activities ịkwado ịgaba redeem ịkwado ha na yiri akwa gị ịgawa redeem and you think that na you have actually achieved anything. You've not done well.
you've not done well, because now again, like I keep saying it, an injury to one is an injury to all. Somebody like me may go me openly. You can never know. You criticize another man of God on bagging. It's not possible. That is why you check in on my page. You have a lot of posts to make about other men of God. I've never stepped my foot in a Zion ministry. Neither is Zion ministry a church. Zion ministry is a prayer movement. Oburo church. Zion ministry had akwụkwọ. Had mmadụ akwụkwọ. Had eme ordination. Nothing. Ya hapụtasị na Zion ministry bụ ụka today. Mana just that na ndị obi ọjọọ na ndị obi akpọ ehulugo ntutu taa. N'ihe ọbụla this young man mee, n'ihe ọbụla ndị otu ya mee dị njọ to them. Mana ihe ime afọzi ihe ndị ọzọ redeem ọzọ mee, o ihe ndị another denomination mee, akwa mgbọsị ya nụ ka nwoke ndị Mountain of Fire, onunu ahụ nọ n'onwe ndị ha tụrụ nga. Enwere ihe a bụ ikwutere, you will have the right to come and defend yourself. Because as a church, you are not above the law of the land. Then I guide you, but in on here. And when him madi make a sin na kai pataken na kai jezalo on why is never against the law. Because now you as a church now, and government to obodo decide there's na that na everywhere the lockdown like in lockdown. You will say now because now able church independent of your own. The man obey the laws of the land. It is wrong. A man mean because now I'm from mother no this live video. I'm not seeing this thing. I'm not seeing mother no this live video. Because when you know this live video, because just drop a comment. I'm also like this video because now network needs slow things down for us. Network needs slow things down for us. A big time. So, like I was saying, and what only happened now? Say, na Ibulum album, the reason why you name Zion is that, and again, Jesus is somebody to shout about. Jesus is somebody to shout about now. Ibule Christian, who say can an Igbo Christian. Because other people name publishing mandine je 10,000 every day. Ke we megene ke we na abia na dia organization o mena na buzo eziokwu. They are the givers of 10,000. They are the givers of 10,000. Oye ha na alụ. Ikpa ha aka na ha na-enye gị 10,000 ka ha fụ na gịnị me na atọgatalụ mkpụrụ obi gị. Ka ha fụ na gịnị me na-eme gịnị na edehumanize that thing na you believe in ya. Man, it's so bad and so shameful now. Somebody na-eje ụka ọzọ pụta isi because na ịbụ member of Living Faith. N'ihe ọbụla emelu onye Redeem agbasara gị. N'ihe ọbụla emelu onye Catholic agbasara gị. N'ihe ọbụla emelu another people agbasara gị. Because no one can be a post here. If other people not join again as ichefuzie na those people not join again as is because na you are speaking the language na actually you are speaking the language actually that is why how you do begin we kwolo gị n'azụ ka ha we megin achieve we actually achieve because na na ha like it from day one. Pụta today mee post na si na onye bishop nke a bụ onye ochi nweke chọọ bishop ofu parish si na ọ bụ onye ochi ihe afụ ndị abịakwa gị n'azụ ka we make sure na na bring that denomination down. Not that they agree in you also worshiping your God in truth and in spirit. Ha say na ha ekwetere mana because na you take go fight against ihe na believe on ya, they will definitely come for you. That is the problem I know. Oh, God, I buy like this. I need to unique because we have been standing here against this injustice done in the body of Christ. I put a second now because of Onya and I have my goka. Na, Nigaroka, Oka, Obeg na phone, it's not a missiligi.
That's why you got no for 20 years. On what church you are na phone today, and have me singing. Again, another regime I can phone ya bear hash na haya manzo. Everybody know why can be replaced. Bible says na obulu na mother chukwukereke refuse to praise God, refuse to serve him, that he will raise stones. He will raise stones to worship him. So I put like this now no go when I see them again. Nanda no abundo ojo, nanda abu the same common enemy. Now you cannot. There are some things about one again, man. You don't criticize him openly. You do not. You do not, because now only one thing and then it is energy where the kahaka yamma. Only high about hachoku because neto no gausa. Only high about hachoku have one new microphone. That microphone didn't know how to think bela. Ana abanyu ya abanyu. Abanyu ya kwe hachoku ni meba, and you will not hear it outside. Enwere onye ya pụta now sige mgboro ne ka ịpụta go na social media pụta mepe ọnụ fo ebe mmadụ na criticize imam onye usu ekpere ha because na o preach ihe ọ na preach to nwere ike ọ bụ na ọdalụ ada okwu in place of preaching. Ọ ihe follow ndị mmadụ kịta bụ na nye fada na preach na church, pastor na preach ka ha wee nye aka inisi na nke a na ekwutere ya ọ he follow ha kịta, and any day somebody mepere aka kwuo ya, other people will follow. With social media today, everything everything that has to do with religion of any kind, especially Christianity, na abande ba ya. The chief is that our situation can do like this now because now there are still prophets in the land intervening for you and I, intervening for our leaders, so that they will not go and make mistake here left over die. Intervening and praying for the well-being of this our people. Our condition had like this now. On Nigeria is because now people somewhere have devoted themselves in praying things out. Also, there are terrors that fly by day and the arrows that fly by night. You may not see with your physical eyes, but they are there. Also, there are those that trust in the Lord, that he shall cover them with their shadows. How can a shadow of a being become a three-dimensional shadow? That's an only me and money hey ya biakutegi. Nehene feyaleketa. Oyena one name because they feel the best way to solve it is about social media. Iwa. A preacher yapata today. A preacher, in as much as you address people, you're saying you may be one mistake or the other in one way or the other. A preacher yapata today saying no maybe a mistake in speech. Maybe a mistake. There are some things many preachers yapata most times they will with their own human casual mother and we can cook. It will not be by the direction of the spirit. He couldn't catch you a balloon mad. Because again, everybody with emotions. Everybody need women. And in a mad. But in all of these things, again, we are all part and parcel of the mercy and the grace of God. We are all living and existing and doing well by the mercy and the grace of God. I about every day Apollo Church in Canon, Asaka Putiati where Onaka Dr. Kedafia, the Adeboye, Adevido Yedebo, Suem case we go tell Yamoto. Another church people put a criticize here earlier. Which we are never there when we can labor for these people on actually groom. The other day, I go say crowd will be adoration for crossover night. Crowd no again adoration on back for crossover night. Carolyn, for game, but I'm for those crowd in July ban. Now build this. You take your time.
Go through social media, check videos of crossover night na churches. If you want crossover night a church a hold in one night, it's more than 10 concerts being held by a powerful musician in Nigeria. But at the end of the day, now those people there, who are these people also bringing down the body of Christ? Then in can they redeem? Then can they dunamis 100,000 capacity inside the Jew, Nezi, boot in and out, tent, no space for people to sit down. Then Pastor Jerry is in the same Abuja that Dr. Paul and Nature all over 100,000 because inside is 100,000 sitting. For Zantino is 150. Dr. Jerry Eze shut down stadium. That the same night, yeah. Shut down stadium that the same night, huh? Father Mbaka now shut down Enugu. Jeremiah Moto, if you're not shut down, don't worry. Yeah, one day no laugh. Ebuka Obi now shut down. Despite the fact that crowd on Lagos, man, they may travel. Zion Uju in. Redeem Igbo, Living Faith, Igbo, Salvation Ministry, Jew. Catholic everywhere, all the whole church is Jew. Man, at the end of the anything, I say again at them. Oh, how no, here now. I say no, how say Choba. No, the church, mmadụ pụtara na social media na nkịta onwe ihe ikwu na taa ịmagụ nye ọ sị gị nọ ndị ụka ndị chọọchị ndị na-asị na ha na-ebu Christianity n'isi ọ maka na mmadụ na-ejezi Christianity aka ihe eji wee na-emekpa nwanne gị arụ ọ maka na mmadụ na-eje ụka ka ị na-emekpa nwanne gị ahụ ichefuzie na in the midst of Jesus ifunu mgbe Jesus na ọ dịrị onye nwe izi ije raise 12 men ka o reziri ka ana ya na-abụ nọ for so many period of time ọ na-etichi ha na-guide ha in the mysteries of the kingdom. They were doing it. Mana in the midst of that, everywhere I got Peter ji mma n'ukwu. Mma ahụ Peter ewetara ya dadị. Ọ bụrụ na dadị abịa ma Jesus arrest ka ọ mepụtara mma. Peter has been holding it all the time n'ukwu ya uji ya. And ọ bụrụ one day ka Judas decide ile Jesus otegwe aka ọ nọsụbara ya n'obi ya otegwe aka obido mewe the plan because it will take those Pharisees time to ikweta the trust why with that kind of information. When he tried Goligi so many times and the Bible recorded that and Hamaroko disappear in their midst. Despite being Jesus, he made them to believe. Now, even him as a Jesus, he never failed to obey the laws of the land. That is why Caesar. I'm the God of all flesh. Peter, Peter, in that your field, in that place, that is where God will direct you to, and that is where you will fulfill your role. Osia Nigeria ekota azụ imepe ọnụ ya na weta ego nke anụ wele nye ha iwele nke sizi enye Caesar ka Caesar gabala onwe ya so unu dị mma ya ọ bụ na Evangelist Ebuka Obi kịta adịrọ popular, nobody will be talking about him. Kunu si ama a true man of God na Nigeria bụ a man of God na nwere ego. Oh, that's your people qualification of knowing a good man of God. That is the qualification. Once it's Nigeria pray, Nigerians especially praise Yegi, Nebu Holy Weje. No one want to preach the main gospel. Be poor. Ide Hana poor, like Wezi Hozanako. Mekwe no maana, has no go abundant in preach it here. Imenu man asị na Jesus egoro private jet na Jesus emehọ nka Jesus emere nke ọzọ private jet ọ dị mgbe nke Jesus
Jesus used the best thing that is available in his own time. Usually, or with the Yankee, or when the mother told you, I was a corner, got triumphant entering into Jerusalem. Kobia. That is why you just check it out and I think when you want to enter a city, make noise, make it called the loud of my kamane, you know. Kamane, you know. That's a joyful noise, make it loud. And it's so sad na mmadụ je gba akwụkwọ n'ụlọ ụka, gbacha akwụkwọ n'ụlọ ụka, je cross over na church every day kwa ikpu church n'ụlọ ndị ụka. Ha eme gị nke a, mee gị nke ọzọ. Ha eme gị nke a, mee gị nke ọzọ. The chief is that it is never in your office to correct any man of God. And when they ball her, whether being a priest, whether being in car, that is what, but only how I father man, I say I report to wire. Naka spirit, naka ndekia. Because it is not your duty. Kukwenu kuwana, obro na bishop whether diocese or no under him, afro your Johnny Homer, naturally gaba. Then can no put was I know be former member of Dunamis. No former member Dunamis Church. Kiniko na hioto. Some people bukwa Christians back here up okay we megin ka afu na akwa to Dr. Paul Eneche because na ebro member Dunamis. The chief is that an injury to one is an injury to all. Mgbe nwunye demand bebe me interview na agwazi unu sị na ihe nwoke a na-eme. How do you want to pastor a congregation that you were never a member of that church? How are you going to do it? Mana bloggers are there because now this truth has tampered with the place ha natural na onye ọbụla kpa. Ebe nwunye gị yes need divorce maka na ọ na-eje Dunamis. But I say na this man na his plan was called pastor Dunamis on abro member. You know I'm of as a pastor you dismiss again. You are not doing well. You are not doing well. Daddy Abiyomi, Abiyoye. Nkasi under winners pata, living faith. He's doing well in Abuja Keta. He is doing well in Abuja. No how long I maintain his school. Mbosaka Dr. Paul Eneche got his program. A host will because no for alaja can actually if you manipotanda click and I say chai bakwana Catholic. The Catholic I say chai so when the prophet nka. The prophet nka but I say chai makwananka. Man, at the end of the day, he chief when again me, everybody is preaching one message, which is getting Jesus is Lord, Jesus is King. Heaven at last. That is the goal of all these things. Apart from everything in both my kerafia, both my preaching of prophecy, preaching of salvation, deliverance, getting one marriage, every go to go in and name. At the end of the day, everybody again. Na boss ni gwa ha ni kwokwu. That is why at the end of the day I say again, raise up your hand. Did you accept Jesus Christ as your personal Lord and Savior? Confess him as your Lord and Savior. Because now at the end of the day I say again, ibula amuma n'isim, ibula amuma n'afam, me ihe niile n'afam, mana amarongi. I do not know you because now even the time of Jesus now, ndu otie gagide we say na master. On our way this we saw people doing things in your name, casting out devil. Should we stop them or say mba rapo ha? Give me mba rapo ha. Osikwa ha gemba na ha na-eme ihe ọjọọ. Obuno say ha mba na ha na-eme ihe ọjọọ. Stop them na ha na-eme. A man that is him, but because now every name has been given and that name of Jesus Christ that everybody will call Jesus Lord one day. Say again hapo ha. Na mbosenta achụọ na owere nchi.
That is when you put when you see ike. Happen evangelist and no na kandi Igbo anyị njọ. Ọ na-aka ndị Igbo anyị njọ. I don't know what happened to us. Amarozi ihe me what happened to us. Ọ na-aka anyị njọ. This our people bụ ndị Igbo. Ọ na-aka anyị njọ in our quest to think that we know it all. I na like in my head. An average Igbo person likes to lead, but he doesn't want to be led. Everybody chọrọ ịnọ n'iru, be the front and commander in chief. Mana o nwere onye chọọ ka edue ya edue. If Reverend King, when you hear metata, if na Reverend King cannot prison, can you enwe congregation luo eche? Who are you to stop the movement of God? Who are you? Onye kedu ihe na-preach? After na preach say na attack fada. Na fada kwuru eziokwu. Attack bịa ka ewete fada ka etugbuo. Ka ewete fada ka egbuo. The same enemy of the church. Na support fada ka ewe mee gịnị na fada kwuru okwu. Everybody you see, everybody is today na-ekwu maka na-ekwu ihe ọma about Ebuka Obi, na-ekwu ihe ọma about Zion ministry, is doing it for the gịnị, for the body of Christ. Is doing it for the body of Christ. I don't know for others, but as for somebody like me, I will not witness and stand you pull down another man or a new other man of God. It's not done anywhere around me. John de Malon of ma. Even a buy a jolo. Who was someone who phone you good on a boss. Kine but the church a Megan car. Somewhere that cannot stand a very good debate in onye Yoruba na-eme n'ime boss. A very good debate in onye Yoruba na-eme because of agboro. Oso na ha na-eme ya na Igbo nwe agboro karịa, anasị na Lagos nwe agboro karịa. Next thing ububa ya. No ihe na ndị niile nọ Nigeria dey raise, that is why agboro ji wee karịa. Why? Na everybody na-aga ụka. In every place, epụta aka morning na aka evening. Ichefu na ndị na-akụ isi ana na-akụ ya 5 times a day. Ndị na-eti isi ana na-eti ya 5 times a day. Tupu uchi a na-efo, calculate ya, itinye nke ụtụtụ, itinye ọzọ, tinye nke efie, tinye ọzọ, tinye nke mgbede, tikwa nke abalị. A na-eti ya. Ọ bụrụ na Christian na-esi ka a na-agụ ya na-aka esi ka a na-ahamụ ya ka esi ka ndị asị ahamụ ya. Ịma na by now ihe ndị mmadụ na-akọsị na ụka eme ha nke ọzọ na ụka ihe ha na-akọ will be more than ihe ha na-akọ. Mana you never see them criticize ya ndị ụka na-akụ isi ana. You will never see them criticize it. Inu na-ekwu bụ Christianity si unu, Christianity asụ neka insecurity jidala n'Igbo anyị na-atakọ ọtalikọ. Neka insecurity jidala n'Igbo anyị kịta nakwa ya na-asụ ya zụga ka ọtalikọ si ya. Man everyday ha nọ n'ime ya bụ ihe chọọchị mere, ihe onye nke anụ nwa mere, ihe chọọchị nke a mere, ihe pastọ nke anụ nwa kwu, ihe pastọ nke a kwesịrị release o kwesịrị iburu ịdrọpụ disclaimer, o kwesịrị ime nke anụnwa, o kwesịrị ikwu ọzọ. Na pastọ nke a kwesịrị ịdrọpụ disclaimer, na o kwesịrị ikwu nke a, na ọlụ pastọ bụ ịdrọpụ disclaimer. Ọlụ fa Reverend Father o wee drọpụ disclaimer. Mgbe one ka kan pụtago the drop a disclaimer. Makwa how many priests na-anwụ everyday na north. Makwa how many pastors na-anwụ everyday na north. Mgbe one ka Christian Association of Nigeria, everybody no under can pụtago drop a disclaimer. Mgbe one ka omego. One na-achọ ka somebody pụta di associate onwe ya from another person. Onwe bụ na di associate you onwe gị
from another person, then what are the salvation of that love I preach my care? Kezebe that salvation of love I preach my care. I need preach love, humanity. I need preach love first in the church, in the body of Christ. Love. Because even during the time of Jesus, us in again, that is the greatest among them but love. The greatest among them begin but love. And when only have attacked no one sinner, they like it on ya. You'll be forcing somebody to disassociate here. Do you know what that statement will do to the mental health of that person? What if tomorrow onye kwesịrị ịnabata ya with all embrace? Ndị na-ekwu ihe anụnwa na onye adịrị nka release a statement. Tomorrow now, somebody like Akoko will walk into your church, decided to repent. Ka iwe nabata ya. Onwe ka ọbụ n'ọgụ a bụ closest association, closest person ya nso. Will you release a disclaimer saying Akoko bụ onye ọgwụ? No na-agwọ ọgwụ. Na ọ na-agwọ ọgwụ, onye gbasara mụ na ọnya, onye gbasara mụ na ya na-abụ. Like I said, onwe ihe na-ekwu before, so na n'ọbụrụ that day Peter mepụrụ ntị mmadụ ka that day ka ọ metalụ mma ahụ. That mma has been with Peter from day one. Ọ mere ya nso. Ya na ihe ebigo. Na nghọta. So no matter what you make today in the body of Christ, I can wear those Peter planted in so many denominations that they don't talk doesn't mean na. There are so many Peter planted, honestly, when Judas planted in so many denominations, or now case when Peter planted in so many denominations, that no matter what you say, no matter what you do, this me and this person, I have to go on now. No retreat, no surrender. We are willing to do it. We are willing to put it there. All you need the water, because now the earlier we begin to understand this, the better for us. The earlier we begin to understand that I need never more than whatever be I know. I never know. I need never more than be I know. Because now, like I keep saying it, Mama, somebody like me, when he could tell about a Kefogam and they pull any man of God, that never. When he got it is impossible in any way. Make we man, open came out when we follow the Michia and make a man for you. Michia and make a man for you. Because no we have which your tongue, mother, which ya. Make it for ya. When a man with a real no can dowsa, I never criticize people in power. People in power. No ahead of that place. I learn not to talk against them. I learn never to raise my voice against them. Because the earlier you know that we all are human beings, I need never matter that in that pastor and a microphone, you are so English now, that they are all pointing you to that one thing now. That one person now, Jesus Christ. Because a time came in the life of Omuaz Israel. Mbuha megide, njo akalia. Agwobido tabaha. And God commanded Moses to say, Hangwa onyo obuna. Once that enemy, look up to that again, agwa hangling in ebene. And everybody we are looking up to that. Everybody we are looking up to that. And that the same agwa is the same logo in the World Health Organization we put there. That's how the same thing, and everybody are still looking forward to march to that place. Christianity meko. Ego pastor muta abamba. Alolo fado no abamba. Fada yezi bakwa.
akọ ya ọnụ n'ụzụ ego ndị chọọchị. Ebi fada moto na baza nwee ka mmadụ si wee mee ihe ọma emeli ya. Onweza ka isi wee si mmadụ nna anyị niile nọkwa n'organization ka eme nwe onye ukwu ka esi mee onye nta obi adị ya mma. Nkwana anyị niile nọ ebe a ibe gị na-atọ ụtọ na ide atụkwa n'ụtọ nna na onye anwụọna ka echi ike ka agbakọ esi na-achọrọ ini mmadụ. Eziokwu na people have been using it in order to destroy other family and cause more pain to people ha na abụnụ, but that is not the case. The case there is that ebe ọbụla ị nọ, learn to obey the rules and regulations. O nwere one landlord ha bi na nke mgbe ha na-agba boy. Ihe landlord a na-use karị bụ na respect the rules and regulations governing this compound. That is his statement. Apụta ọsọ gị na unu na-emekwa ihe a na-asa moto na-eme ha. Ndị respect the rules and regulations governing this compound. Despite you and ịkwụ ụgwọ ụlọ gị, they remember na onye nwekwa ụlọ. That in him you won't know there's the rules and regulations governing this house. So you as somebody now serve non a church in one way in every area of your choice, because the one on your force ga force na every area of your choice. Respect the rules and regulations governing that place in on here. Can you use respect the rules and regulations governing that place in on here? Man, you don't make about life most time now. But there's some Ukwayabo Fukata. I've not been around. A lot of you when you can ask and feel now. No, I've not been around. I've been very busy. As you saw now, Basagino and Abana and a man also. I always like to stay on my own. Can no follow women. Because all good money in Ebuka, how are you? And was in Hoyabo. Nda Hana no chalo, Nda Hana again will kick against Sano Moro Ihuni Mekata. Kunmelo Ozaro. Aputaze Hakwa, Hana Kuzianaka. Another soldier. Can we bring another soldier down? Recruit who are because I've been seeing them. That is why I'm saying any knife we need na hand na equile Evangelist Ebuka Obi na eme ha na eme nko. It's all love. It's all love. Just like a marriage, there's some don't love here. Also, have na your partner men cause. There are some things you just have to. That is why Jesus says when an example we're saying na husband, love your wife as Christ loved the church. As Christ loved the church. A lot of us attend to go wedding. A lot of us may go and go on, but I say na love your husband just as Christ loved the church. Love them. Show them love. There are some people where you just have to open the door of the church because now Jesus and go. The veil has been torn. Veil hadokagia. Ongo resurrect here. The only man to ever do it. There are stories of people who go, but none of them has risen. Only can one arise here. Gwakwa ino ya bịakwakwa ọzọ. No jekwa ịbịakwa ọzọ. Unu filikwa na nke a na ọ ya abịa ọzọ na anya ọbụla ya afịa. Ma ndị dibịa, ma ndị ụka, ma ndị ọdịnala, ma ndị ihedia, ndị ọgwụ, ma ndị na-eji isi mmadụ eme, ma ndị oji egbe eje, ma ndị na-atọ atọ, ma ndị mmabụ n'ọkpa, ma ndị ọdakpo. Everybody. Nwa onye ọfọ ha. That is why we keep clamoring. Give your brother space. Give your brother time. Otago.
It's so shameful that anyway, some people know that the body of Christ that doesn't believe in the prophetic. It's shameful that the Bible is a prophetic book. You don't believe in me. You don't believe in a mother. You put on same mother. Wow. People up on Monday. That motor hit your labor on Tuesday. No, don't do that. Suiza. Man, the chief is that Bible la he na asape ago. It's a prophetic book. That Bible la he na copy. Now the first prophecy in the Bible will let there be light, and there was a light. All these things happened by the spoken of the word. By the spoken of the word. What are you doing? Enwere ndị nọ na the only language ha understandable tigbuo ezogbue. Enwere ndị nọ today like Evangelist Ebuka Obi that na gịnị me. Ọsọkwa ga Evangelist Ebuka Obi preach about forgiveness echi, preach love tomorrow. Ihe ha nọ n'ime ya bụ nna isi na ịtụrụ Evangelist Ebuka Obi mbọ ngwana bịa na ka m tụgwara gị ya. Enwere ndị bụ na today na ha likela Mbaka to the extent that na ịbata n'ọdụ ahịa jam moto Mbaka ha ya jamụkwala nke gị. Ọgbasawa ha ihe fada na preach fada likele gị na don nwere ha alụm ọnya. That is how this life is. Enwere ndị ya like gị to the core. Mekwenu mee ana. Onye nka ha alụm onye nka. And you think that Chukwu na have for them down. Chukwu na just for ha na ha. Because they have been planted there in time and season. At that point in time, they have been planted there. They have been planted there. Well, now Matthias I keep telling people now Matthias is no longer a body. Matthias has become a structure. Because he has become getting Matthias he has become what you call the form of noble, a very big challenge to everybody all around a Christian today. You have to buckle up, seek first that the kingdom of God and seek him first. So that when everything will be added unto you, can that's an equal. Ekwensu has been there roaming around na-achọ ebe ya afọta ọfụfụ ọtụ na abatara this year asị na gospel artist m nka ndị mmadụ echefu na that guy has denied Christ. I will still talk about it because he has told him ọfụma. Yeah, somebody mmago chọrọ m ịga deep mana I will still talk about it ka ndị na-amụ ọnụcha we are still respecting the family nwatakịrị ahụ egburu egbu. We are still respecting their families. We are still respecting their families. Kahamo no chagodu. Everywhere they call that. Everywhere that you go because when he ask everywhere come go down on belly. Kangun but that boy denied Christ many years ago. Man appetizer use him I cannot go before. Where can the news where trend you of man? Man onwe onye kwere ibipute mgbe the guy na-deny x na nwere ihe dị ka God. Nwere ihe dị ka onye Google gospel music mengula with many gospel musicians. Body of Christ emego so many enemies now for that for us to ka ebe na either na cause why internal war. Kada cause why internal war. Na emesi Chinwe na ogia former record label chief ya na ha agwodi ya gbidi kita gbidi anaghị egwodi ya kita ama mgbe ka isa ha bido ama mgbe detain that man ama mgbe detain ya on about 9 to 10 days na EFCC custody also. Nwere onye abụ nwese such information I will come and bupụta ya soon no na ha akpọtụ. Man, I know one statement that man usually again that pains me so much. One a day here about today on a day also na
that na somebody na Messi when as no na agolo egwu for Christ. You should realize that the history of Mr. Chinwe cannot be written without you being easy concept in here. You gave her the platform. She have the voice, she have the talent, but you gave her the platform. The name of Jesus is too heavy. Ibu also born. There are people that are willing, that are going to sponsor that word, Oga everywhere. That in a product market does not mean you use it on your own. Here are quality people, marketers, go push that in call by can they might accept where. That is how it is. Frank got the one happy new year. I say when Damina started, some priests and Christians were clapping. Today he's showing his true colors. Yes. And what on for Haketa? Ndini na support Damini. Everybody now collect here because now they thought no your full cost also eba. That is the problem. Then where are those people who are now I say I ride on. That is why I keep hammering. An injury to one is an injury to all. What on here, but I'm saying on now, but I'm saying now, Dr. Paul and no. I'm here representing the body of Christ. Ime Father Mbaka and Kennedy Roma, which I've stood against it. Ime Father Mbaka and Kennedy Roma, wagging on the Roma. Ime Ebuka Obi and Kennedy Roma, wagging and Kim and Ebuka Obi had the Roma. Ime Father Okunere and Kennedy Roma, wagging on the Roma. Ime Adeboye and Kennedy Roma, singing on the Roma. Joseph Suleiman mepelo mbosia mepelo ebo imagine school where dash our community. I came out and posted it. It's not about every time wait. I came out and posted it because again Jesus is somebody to shout about. Because now like I see there today is because now church is still involved in the things I know. No make you see na kajide ayo na no today. Odeka ya no na ya na emeka. We are not doing much. We are doing to our own capacity. We are doing to our own capacity. Also on that day, I will pour out my spirit upon all flesh, everybody. I will pour it out upon all flesh. Your young ones are share vision, and they shall gain, and they shall prophesy. And what will not happen? Man, why this commotion? Why this commotion? Prophet Afluka was in South Africa, and one message we preached one time about 2 years ago titled "Why this commotion?" Why? Name Kozo Bushiri. Americans with Chugidi in South Africa, Chopia, or now Malawi. I think Kodoko Zimbabwe corner called Malawi also. He has something to do with Malawi or Zimbabwe. He said that he's an indigenous of Zimbabwe also. Ona kwa kesi we actually ya. Ona kwa kasi we to be a goody. Nda have say na church na calling here, na church na short down stadium. They are the one that sponsored Chris Brown ko bia na South Africa short kwa stadium nke ha. Church ya sunu can bia for free. Una bata stadium, but you people paid money. But you didn't see anything bad in it. You paid money to bring a musician in that the same city that you people condemn shutting down stadium. You paid money to shut down a stadium just to watch a musician perform for 2 hours, 3 hours. Man, a church will open the door of stadium for free. Just come and listen to the word of God so that your life will be transformed. You think that the word of God will change you in one day. You lie. As they behold, their life keep changing. As they behold, they keep transforming.
As they behold, they keep transforming. Today, people say equals appointing money to Christ. You appointing human beings to trees. What you can worship Bosisi? I worship Chanke in Imo State. I worship in Kerenakogi. What are the benefits of those things in the life of people? Tomorrow they say that you are preaching God, you are preaching this, you are preaching that. And somebody will say no for anything wrong in it. Hypocrites everywhere. Hypocritical people, everywhere of them. All of them now, associate with. Onye na-ewuzili unu kịta eme ha na ajewe n'ime ọhịa chọgbu osisi chọwa mkpu everything gịnị that you people stood against ka unu na-anakwulu for. Everything niile people want stood against. People stood against dibia na-agba ozu na phone agba ndị mmadụ mana na ya kịta is gradually tripping in again, is gradually stripping na-abatakwa n'ime again. They will pay bloggers a post here for like 2 days, delete here. They will pay bloggers a post here for 2 days, delete here. Because now that blogger is your friend. The same person he bash out before has become your friend because now you have a common enemy together. You are now associated now. Ihe ọbụla emete na mpụ na aghụghọ na na mpụ na aghụghọ. Ihe ọbụla enwete na mpụ na aghụghọ na na mpụ na aghụghọ. Nwere onye that can pull down Evangelist Ebuka Obi. Nobody can pull down a Catholic priest. I keep saying it. I will not come here ever say na fault na name a fault na your speech name a fault. No, I can't do it. It is never in my call. It's never in my office to do. I cannot come and start. Dr. Paul, Father Joy Mwebe Kantibwe. No. Father Joy Mwebe is a father I respect so much. I was here and I was happy. I was happy. And doing those propaganda, I was happy. I'm very, very happy. Look at me, I'm still happy. I'm still happy for Father Joy. I'm still happy for him. And I want to know the ways that again, let there be love in our life. I need to know here, no. I'm fighting for the body of Christ. My hate to lose one name can we blow. The difference no for large can actually if you know actually that he went to that he will give an example and Igbo that almost all his sons and daughters have sticker of Evangelist Ebuka Obi in their doorposts, on their doorposts. Did he condemn them? No. But he knows that in again no for large can actually if and he commended them. He commended them. That does not take away the love and that does not take away the love that people want labor or young labor dibiano. Because the body of Christ is one. Even a mathematics, only one formula and the mathematics in a use. I will make good mathematics, man. Only one formula and that use now Bakasimara. I say in a what is y in x getting one kahana where. Mana I use Gaba. On your mathematics, I say, I'm use Gaba. Go use Gaba. I don't know that I arrive on Fuebe. That is the belief of the mathematics. I believe in ya. So now I need a Christian. Onya asi go to redeem naga. Onya asi winners. Onya asi nka naga. Onya asi nka no naga. At the end of the day, we all arrive in one thing, which is getting Christ. I pray that our eye of understanding will open so that Kaimala Mbende Ojo Bido Kobala Yakana Zosia again ride on.
ka anyị malụ mgbe ndị ọjọọ bidogo dọnụ n'azụ kụbala anyị aka sibe anyị nna nke anyị kwutere ya. Let our eyes of understanding be open. Ka anyị malụ ka anyị gbe dictate nwa the sheep in wolf in sheep clothing na anụnwa ju in our midst today. Ka anyị bido dictate be ha, so that by the time ha na ogbuelu gị da wesola pipipipipi na chere gaba ka esikwa ya na n'ụlọ onwe gị. Depart you from me, you workers of iniquities. That is what I'm expecting all of us to be doing. Onwere onye asị m na no nwere anybody no in his denomination. Onwere onye asị m no nwere anybody no in that are willing to see that no nwere any harm that came to the man of God. Enwere raw. That is why olukwechi mekwenu man na very dark man na enwe problem bụ na any do obi abịa kpọrọkwa man of God no mkpi na na bụ na enwe problem steady. Do what you are supposed to do. Wepụ ọnụ gị n'ihe kwesịrị ihe na gbasara gị. Ọbụma ọbụ ka mmasị gị good morning, ka mmasị gị good afternoon. Ihe mma na nke m good evening. Ebe nọ good evening. I want to say good morning, I must say good afternoon. You're welcome. So, like I was saying, enwere church na nwere ya. Because no bụrụ ka ndị mmadụ si wee kwụrụ na ebe dị si mma na akpọ Evangelist Ebuka Obi nọ, ka ndị mmadụ si wee kwụrụ kwụsie ike dị ya. Unu ka gasị onwe ha unu ka ifichapụ gị ya n'akwụkwọ. Aka ifichapụ gị ya n'akwụkwọ. Otago. The same people put us again here hakula about Mbaka the correct are the same people now tripping around this reverend need trip around na ebe Mbaka no because na gini me he go common enemy. Onwa bia sigi na eziokwu ni ihe na akwu bụ eziokwu. Have they been called to come and prove it? Have they been called to come and prove it? You think no he can apology na solve? Man, you may pay camera say na you no forget. Na mmadụ meg na ya adịkwa careful of that person. What if tomorrow na ije yocha Mbaka biko ibia na camera criticize ya didi ya ka itegbu inachi ya na azụ dije ya biko. Because na feel go na ka you ya biko wee zọtọ ụtọ ya ka o wee bịa gịnị join am ka anyị wee nụọ ọgụ against this common enemy I went. Has anybody called you to come and prove it? Amuna na agala na apagale. Una agala ala na apagale everybody. Elolo mmadụ best man na agbamakwụkwọ ya. Under church, under a denomination of powerful as Catholic Church. Powerful as Catholic Church. Tomorrow, what the same person? They no bukwalosi osisi. Unjecha na odoro unu mma na ojebe nke dị na Kogi State. Tomorrow, esi na hey father nka na criticize ya. Akwa ndị ụka. Na ndị ụka criticize ya father, na ndị ụka agwa father okwu ọjọọ. Who are those ndị ụka? Ayachabe Matthias na-akpọ ndị ụka n'ọnụ. Ọ bụrụkwa gịwa na-eje ụka na-akpọkwa ndị ụka na uche m isi ịkapụ ndị ụka ahụ. Isiokwu nwee bụrụ gịnị? Nobody is fighting for Ebuka Obi. God that called him is the one fighting for him. The God that called him is the one fighting for him. Let her go. Nobody is fighting for Ebuka Obi. I said na chukwu kele aka oyibo na-enye ya mmiri ọ ya aṅụ. No,
We are not fighting for Ebuka Obi. Nobody has the power to. But we are fighting those charlatans fighting the body of Christ. Because Ebuka Obi won't have full anya. They will think to tarnish everything that he stands for. I want to ask you to the Chukwuekwena. Ajigide apigwe pinyuaya. Aseko onye ozo. Onwere onye ozo putana. Hachu onye nka achu apinyuaya. Tomorrow you and I will not have any say again. Oluechi, muna gina we will not have any say again. Onwere ayema nwezi agba. Ayema nwezi agba. Because na gina me aye asena egbu dike na ogo no. But ogo bata no na achọba dike. It's not possible. It is not possible. So, wepia in your mind, ebe obone no na nda na no Ebuka Obi ogu no. Ona na no Jesus ogu no. Imetụta ebe na kwasịrị metụta, gwakwa gị na people dey. Yotago. Enwe bi ime imetụtaro. In one blogger kpagidere gidi wee yagide achọrọ m ịkpọ afa achọrọ m inye clue. Respect to their families. One blogger mgbe ahụ gidi ọ na-awụdo mgbe ahụ gbiri asị na ya gba kidney stone kwata. But in the midst of that thing aha na ya gbidi they were busy begging the wrong people. They were begging the wrong people. Ayolo dibia, ayolo onye nka. Echefuzie that na enwere ebe ha tampa they were not supposed to touch. Enwere ebe ha tampa they were not supposed to touch. Ndị dibia kita every day a na-atọ ndị mmadụ na ana Igbo anyị. Enwere every day na ha atọ mmadụ na ana Igbo anyị, every day. 7 kwa can no longer move around. Babia na-eti mkpu, baya no he na-eti mkpu, oke ite, si agwozi na. After sina na-emebi omenala Igbo, a na-emebi ọdịnala Igbo, oke ite bụ omenala Igbo ka njike n'unu. Mana hapụ ihe anyị ekwu, na-anụsa pastors ọgụ. Hapụ ihe anyị ekwu, na-anụsa pastors ọgụ, chọọchị ọgụ. Because people are believing that na church meluni ihe ọjọọ. Na ya kita everybody ekwumi na everybody kwefo onwere onye ụmụazị a ya afụ ha. Because na gịnị me that hotel ahụ ndị dibịa na-alụ, because all of them have their biggest achievement bụ hotel. A na-akwado ihe ọjọọ here and there. A na-akwado ihe ọjọọ nakwa ebe na a na-sponsor ihe ọjọọ every day massively. Can I sponsor ihe ọjọọ? Tomorrow akpọrọ onye akpọrọ akwụkwọ ọsọ gị kwa ọgwụ egbufu onye ahụ. Nenke bank egburu mgbọsị a na-alụ ọrụ na bank. This is one out of millions. So one out of millions. Esi m ka ndị akwado na law anụnwa Soludo wepụta. Akwụsị m that law ike n'azụ. That law aha akwụsịrị m ya ike kwụọ ya ka kwụbịa kwụsie ya ike n'azụ. Na voice note na-akpaghalị nọ. Onye survival mgbe ndị ntọbịa bịabuli ya. Onye survival ya. We are helpless. We are helpless. Ebe anyị nọ na we are helpless. Ụtụtụ Chukwu na n'azụ anyị. Onye ọbụla nọ nkịta kwesịrị ịma the meaning of that Bible verses na if the Lord does not watch over a city, in vain is the watchman doing. Kita ka ịma the full meaning of that word ahụ. Ọ kita ka ịma the full meaning. Ọ kwefo onye ọbụla nọ na Nigeria kita na amara the meaning of that word. Asị ka ị na-asị. Oke n'ọsọ ngwere n'ọsọ. Ụmụazị pụta kita ha na-eme ihe ike. All in the hope of gaining ka ha wee go to attend to that superiority ha na-achọ. A na-egbuzi mmadụ na-abọka.
onwezi onye dị save kịta inwe ike na feel onye ọka ije lie na the biggest hotel ị marọ na anụ mmadụ ka ị na-atakwu ịma mmadụ anụ mmadụ ka ị na-ata ihe a na-ene na film before ka a na-emezi real asị onye ọ na-emetụ dabere ya efere na ndị ọzọ na-eme film no film ka a na-art no this is a real life scenario things are happening ihe ajụ ihe na-eme kịta akarịrị this is not what we are supposed to be talking about now. All hand on deck ihe anụnwa niile a na-eme nna ka agbaba aka chụba ihe ọjọọ anụnwa Chikeọkpara kwulie mgbe ọ si gbaba aka si kwaka aka ọnụ ka a chụba ihe ọjọọ anụnwa na onye na-emetụrụ tata na onwe ike metụta ya echi na onye soro kpube ihe alụ okpu eze mgbe ihe alụ ya ewere ọchịchị ọchịba onye ọbụla this is it na ọ na-emezi kịta ka agbaka aka ọnụ kpọọ ihe ọjọọ ejikwana niile gị ego kpọba ihe ọjọọ ihe ọma. People that we are supposed to make noise and talk about this in the zoo. That is why many of them did not see something wrong in Muslim ticket in Nigeria no name today. Ndo mere iwu na-adị iwu. Ndo mere iwu na-adị iwu. Onu nwatiri iwu mana onu nwa na-adị ya. Unu nwatiri iwu mana unu nwa na-adadacha iwu ahụ unu tiri. Tomorrow isi na ihe ya adị mma. Na ebe a jere ije lụọ ọrụ the last job I lụ yesterday ebu nnata nwa n'ime estate mmadụ na-akwụ ụgwọ just because we came close to the gate ka I mee one scene na ruo 2-3 minutes. Estate man na-eme noise but ịmakwa na this is something you should have kept quiet ka these people mecha ihe poliano n'obodo we should come and bribe them ka we nwee ike mechi nwa ọnụ so that ka I mee one scene of 5 minutes. The lady ji wee gbaka bawa estate ọ na-akwụ revenue na-akwụ nka na-akwụ ị na-abịa best again before my crowd gather. If an ordinary estate security ya sị ka akwụ ya ụgwọ ka ọ wee mechie ọnụ which means that estate security ihe nye nwe ya millions of naira ka iwe bụrụ ozu mmadụ gafee ọ ka iwe nwee ike medo n'ebe a harvest ọganụ mmadụ. If you can utter that word ka enye akwa ma nwaanyị nọ n'ime dị ya nwoke ba nwoke ịtọ ma ofu nwaanyị they all agreed in one statement ka enye ha ego ọ mgbe the alarm mgbe bịa bawazi ya mba kasịzi oke mụ na you don't do because Chikeọkpara sị like I keep saying ọ sị na mgbọsị obu egwu na mgbe mmadụ bụ ige na awalawa na-aga n'ahịa that the reason why he raised alarm ka ndị nọ ebe ahụ wee cheta ka ndị nọ ebe ahụ wee mee gịnị wee cheta. Ọ bụ na erezere alarm kịta o nwere ike na ndị ahụ sị ka enye ha ego na out of your love and benevolence asị ojigbo onye obi iwu isi oke ka ị nyere mmadụ aka tomorrow ọ bụrụ ha omenala na onye ọbụla bịara ebe a ya akwụsị ha ụgwọ just like our ndị otu anyị na-eme blogging si na ya na-akwụ ha ụgwọ ka ha wee defend ya. Ọ bụrụ ndị nyere aka out of your own gịnị will and benevolence obi ọcha ndị oyibo tomorrow ọ bụrụ ha a tradition. Ka chike aka ọnụ kpọọ ihe ọjọọ ha a lot is going on in our society today. Ka anyị abịa na-ebu kpa aka asị na onwe ihe na-eme things are happening. So I conclude by saying this. I want to know Evangelist Ebuka Obi and nobody has the power to. The God that called him is fighting for him. But all you need here is that people are all out because now an injury to one is an injury to all. Tomorrow, only can somebody swear against anybody. We will be here and talk about it. That's none of us. Today, everything we stood for in the body of Christ is being questioned, including miracle. Including miracle, but here again,
kwesịrị gbosara aka chukwu na ji emelụ ndị na-efe ya gbosara aka is what people are questioning now. Miracle meziale gị you'll be ashamed to talk about it. Ka that kpọna gị echi question ba gị. Or will because na gịnị mee people that were supposed to defend the body of Christ are giving room for so many things. Miracle kwesịrị gbosara aka oyebona because he na-eje ụka today so that mockery shall not come to the house of God. Ọ bụrụ maka gị na onwe growth inwe that suddenly disappeared. Because now we have to know when the reason that is now. What if at the end of the day, only he made you be mad in the body of Christ? People are saying again that God has forsaken him. No jiggy the local, no hate you couldn't melia. And you refuse to notice something in the life of the Job in that story. That in the midst of those things, no one he Job. Only he made all those problems Job face ma kwade kwata ma nka why obaha nwunye ma akpere ma gwugwo to go ma lose everything. And when you go mboso nwunye pụtara sị na he led on daddy. No. But the wife said something. The wife made a statement or say Job. Cause what you could you know that when Job, you are the man I married. You are the man I married. Megan, Guachuku ya hate or in my ya came because Igwa Job was in the beginning of saying in the days of my youth that the mysteries of the kingdom has been revealed unto me. Job became the richest, the strongest, and the wisest man of his time. In all of those, in the mysteries of the kingdom. So he knows what to do. He knows what is when his friends came to him. They stood there for many days and they could not utter a word because now, hey, Sheikh, go, our friend did not violate any law. Our brother did not violate any law. In our time today, those friends here will not ban on social media. But they were there silent with him. They were there silently with him. So Bikon, we have a lot of problem already in the body of Christ. I'm a problem. Enough problem. I'm a calendar. I pray I do not witness a do a Bible saying I go come mother stop wagon news and I like the Bible. Segenachi, Walota, Piachi, Segenachi, and what in a church. I pray we will never arrive on that day. I just pray. Kaida Megine, Kaida Lieutenant that day. Because all are the oya adị egwu ka onye nwere mbọsị agagide one day pụta mmadụ akwụsịghị n'ụzọ sị gị na ebe ka Baịbụl ege na-aga chọọchị taa malicha agaghị sị gị ngwa nachi ya azụ. Just because of the injustice done by our own very people that we are supposed to cover the nakedness of their brother are also getting na agba nwanne ha n'anwụ. Enwelo ndị ọzọ na-eme ka isi eme. Onye na-agụ ndị egwuregwu so onye na-eme ka nsi eme nyanwa bụ oyi m. Onye na-eme ka isi eme nyanwa bụ oyi gị. Ebuka Obi is my brother. Odambaka is my brother. No, Joy Mwebe is my brother. Okonelere is my brother. Kedinka. Okay, kidnap priest is my brother. Obemonso Yamo is my brother. Dr. Paul Eneche is my brother. Kedafian. Name them. Because Nagin, I need na actually of alaji efi. When I was like this and him and one more. That is why we are here today.
because no bono he gwebi ke obono here kana enokide like this choke oyede okwu ndị Catholic ndị nke gbudigbudigbudig esoluso gị kpata igwebi ike attack gị once and for all nke ahụ aga. We will not be suffering what we are suffering today. Ndị heria jejeme imam arrest because no gba Quran ọkụ. Mana our people na-agba Bible ọkụ today luo echi. Mee ofu onye arrest kịta ka ifu massive protest. Ma ndị asị na ha na-eje ụka. Asị gị that you should not be doing it. Go and check your news. Wele ya Google ya ka ifu. Emele one man arrest ọpụ nọọsụ nọ n'etiti ya na. Just not know the man is one thing lead to another ọgba Quran ọkụ. Eme ya arrest. You can't abuse the PM ndị mmadụ kwetara n'ime ya because you feel like it is your right. Ego gị ka iji wee gị ya, but you cannot dehumanize ndị ọzọ na-ebelieve na that thing ahụ. N'ịda apụwala. You dare not. Ego gị ka iji wee gị ya, mana gịnị mee that thing ka o si dị mma. Iya amụ nwa, that is why eji enwe law. Iya amụ nwa, iya abuse nwa ahụ. Gọọmenti abịa n'ala gị ya. Gọọmenti anala gị ya. Let there be law and order. Our people na amam na some people not obodo some of us n'isi. Or because no gbasara gị. Ka ị nara eje ụka, ka ị na believe hon, ị na believe hon ihe anọ your brother sị na-eme as a body of Christ. Can't you speak against ihe ọjọọ na-eme n'obodo? Amara ọnụ gị plaster. Ngwa no condemn church, I condemn Christianity. Amara ọnụ gị plaster. Enwebere any priest, enwebere any pastor, enwebere any Christian denomination that have never for one day spoken about against the things na even in Nigeria. Go and check. All the pastors have spoken about it. All the pastors, man, how many dibia potago kwe against ihe na-eme n'obodo ya bụ na Nigeria? How many dibia? Yes, Frank, thank you very much. Just say, thank God, for the comment. Thank God for Solude. Not the surprise that Matthias Ekube the law. He will not say it, man. No Christian Kenya law. Matthias will post about it. Matthias will post about it. Oh, you print that law, Maya na page ya. Or see pin in the comment, the chin and the post will pin where you go on afia. He will not come and hail Saludo for that law. Go ya chepụta mụrụ ne ka ọkwụgo maka ndị ntọ na-atọ ndị mmadụ na Igbo anyị. Ma no Christians na-akwe ya n'azụ. The same Christian na-akwe ya n'azụ ka o wee na-atanish image of many men of God in this Nigeria today. Ndị ọcha mere gị ewa mana ị na-asụ ije ị na-agba flight eje obodo oyibo, ị na-agba flight eme ihe niile ndị ọcha ị na-eyi akwa ndị ọcha wepụtara. Ị na-asụchi echiche ndị ọcha. Ị na-eme business moto. I don't know why people are yet to open their eyes in an organization like Matthias. Only him is growing. In that his organization of Omenana entrepreneurship, so see and grow. Let her go. Oh, see and grow. Came and be also grow. Nobody. All of them, each hand charge akana kolota. Each hand charge akana kolota. So, in the bye. I better go in the conclusion because you're going to want a message in one way or the other. Kabaru share because it's not easy. Kabana Aroma again share this video. I need never one. I need name again. But one I need name a good bofu. Oh, you can never see me come and battle man of God and I don't do that. I will never do it. Chukwu never kwani hojo. Chukwu never kwani hojo. Achọrọ m ibi ogologo ndụ na ahụ isi ike. Ogologo ndụ na ahụ isi ike. Biko, do ndị be anyị.
Achọrọ m izu ya nke na-eche onye ọbụla because it's been a while. O nwere anachiatago m azụ. Nwa bụ na anatago m. Anatago m. Ma anụgo. So onye ọbụla gbagwojuru unu anya, itinye na comment section. Ka I deliberate about it. And obodo anyị adịkwanụ mma. When it takes people to talk about it. Ka anyị na-ekwu ya. Nwayọ, one day, anụ onu anyị somewhere that matters. Itinye onu anyị, itinye okwu anyị n'ihe a na-eme. Our video we played in House of Assembly. As ka anụ kene ihe ndị anụ nwa na-ekwu kene. The debate, you map out to law, ihe yesi wee dị mma. Enwere law. The man cannot attack other people's belief because you don't believe in it. It is not possible. It's against the law of the land. Everybody with freedom of worship. Everybody with freedom of worship. We don't do that. Even in a civilized country, in a civilized community, you don't do that, my brothers and sisters. Bye bye.